echibego mmadụ 11 echichi ma bulie ha n'ogo dikin nakwazi ụkọchukwu n'ụka Anglican ebe ndị ụkọchukwu mmadụ 5 ka ebugoro n'ogo canon site n'aka bishọp na-elekọta mpaghara diocese nke Niger West bụ Right Reverend Dr. Johnson Ekwe. Na mmemme ahụ ka ndị enyi ikwu na ibe nakwazi ndị ezinụlọ ndị a ebugoro n'ọkwa dịgasị iche iche nọ wee gbakọọ n'ogige ụlọụka Cathedral Church nke St. Gabriel Umueri iji wee soro ndị nke ha wee ṅụrịa. Ka Njideka Okoye kọtọpụrụ gị akụkọ a. Ndị ahụ a ga-echi ụkọchukwu ma dọnyekwa n'oche canon bụ ndị ṅụrụ iyi akpọrọ oaths of belief, canonical obedience, submission nakwa allegiance to God Almighty ya nakwa affirmation of allegiance to the word of God tutu bishọp echie ha ụkọchukwu ma mee ha canon. N'okwu ya ka bishọp Ekwe kọwara na echim ụkọchukwu na ụka Anglican bụ nnọọ ihe ejighị egwu dịka ndị ga-echi ụkọchukwu bụ ndị enyochara nke ọma ma chọpụta na ha zuru oke n'agụmagụ nakwa akparamagwa. Ọ gwara ha ka ha kwesị ntụkwasị obi nye ọkpụkpọ oku ha nakwa iyi dị iche iche ha ṅụrụ. Bishọp Ekwe gwara ha ka ha dị uchu n'ikpe ekpere, ịgụ akwụkwọ nsọ nakwa ihe ọmụmụ dị iche iche nke ga-eme ka okwukwe ha siwanye ike ya nakwa ịkwalite ịdị n'otu, udo nakwa ịhụnanya n'etiti ndị nke Kraịst. N'okwuchukwu ya ka onye retreatant ma bụrụ onye nkwupụta okwuchukwu Venerable Ebelechukwu Egbuji bụ onye kwuru okwu n'ihe gbasatara ọnọdụ mkpụrụ obi mmadụ gwara ndị mmadụ ka ha gbalịsie ike hụ na ha ji ihe gbasara mkpụrụ obi ha wee kpọrọ ihe. Venerable Egbuji gwara ndị nke Kraịst ka ha mee ka ha na Chineke dị na mma ma kwa arịrị na ọtụtụ ndị mmadụ na-echekwaba ihe ha bara uru nke ọma ma chefue ichekwaba mkpụrụ obi ha bụ nke ọ kọwara na ọ bụ ihe kachasị mkpa. N'okwu ha dị iche iche ka ndị a echiri ụkọchukwu ọhụrụ ma mekwa canon nke gụnyere Dickens Chinedu Anyenyi nakwa Marcel Chukwuemeka, Reverends Chiagozie Nzomiwu nakwa Chinedum Ajumobi ya nakwa canons Charles Nwuneli nakwa Caleb Ntadom kenere Chineke otu o si kpọọ ha ọkpụkpọ oku ijere ya ozi ma kelekwa bishọp otu o si hụta ha dịka ndị zuru oke ije ya bụ ozi ma kwee nkwa na ha agaghị agharịpụ. Ihe pụtara ihe n'oge ya bụ ụka echim ụkọchukwu bụ bishọp ite ndị a echiri ụkọchukwu mmanụ nakwa inyekwa ha ikikere iji jee ozi, ịtụ mma nakwa abụ otuto nye Chineke. Site na Cathedral Church of St. Gabriel Umueri, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.